John Paul Ọnwụdebe ekwuru onye ebe ọ bụ ọsị a na-egwu ini si n'ebe akwa ka ụmụazị hapụ iche na-egwu ọnụ ewu si n'ebe akwa ka ụmụaka hapụ iche na-egwu ọnụ eyi a na-egwu ini ịma na ebido ha na-egwu ini ịma na nke mbụ ozu anwụgo dọrọ adọrọ ada egwu ini mgbe onye ozu ka dị ndụ mmadụ ka dị ndụ ozu ya anwụgoro ewere ekwu ka ebe egwu ya si ji egwu ya n'isi ọba mgbe ahụ ozu adọlụgo mgbe ahụ zozodo ebe ga akwa nwunye ya na-ebe nwanne nwaanyị ya na-ebe ụmụ ya na-ebekwa ndị agbata obi etinyego mkpu mechie ọrụ mana onye ka anyị na-ebe akwa nwunye ya na ụmụ ya ike akwa ọyị na-ebezi